Ndewo, nnọọ n'ihe onyonyo anyị nke a na-akpọ Ihe TV, ebe anyị na-asọpụrụ ọdịnala Igbo. Aka m bụkwa Maazị Ifeanyị Chukwuokwu. Tata anyị na-amalite njem dị omimi n'otu n'ime ihe kasị mkpa na nkwenkwe Igbo. Izu anọ, nke bụ ụbọchị ahịa anọ eji mara ndị Igbo. Ọ bụrụ na ị nọọla na-eche ihe kpatara nne nne gị ji ekwu na-asị na a ga-eme ụfọdụ ihe ụbọchị Eke, ma ọ bụ ihe mere eji eme ọtụtụ emume dị mkpa n'ụbọchị Afọ, usoro mmụta bụ maka gị. Please subscribe and turn on your notification button so you don't miss any part of this series. Tupu Monday, Tuesday na Wednesday abịa, tupu izu ụbọchị asaa anyị maara tata, nke ndị oyibo kpọrọ week, ndị nna nna anyị nwere usoro kalenda zuru oke nke na-achị akụkụ niile nke ndụ Igbo. Usoro a abụghị naanị maka ịzụ ahịa na ile ahịa, ọ bụ nke eluigwe na ala, nke mmụọ, nke njikọ nghọta anyị maka oge. Ugbu a ka anyị nyochaa izuụka Igbo. Izuụka Igbo dị anọ: Eke, Oye ma ọ bụ Orie, Afọ, Nkwo. Ụbọchị anọ a ka ndị Igbo jiri mere izuụka. Ị chọpụtara na masị gị Sọnde ma ọ bụ Mọnde? Ndị a anyị kụziri bụ nke Igbo, nke gbanyere mgbọrọgwụ n'echiche anyị. Anyị ga-etinyezi anya ka anyị chọpụta ihe omimi dị na mkpụrụ ụbọchị anọ ndị a. We want to look into the mystery behind these 4 market days. Please pay attention. Kụchara m ntị gị nke ọma. Ugbu a, ebee ka ụbọchị ahịa anọ ndị a si pụta? Dịka ọtụtụ akụkọ nkwenkwe Igbo nke a na-akpọ Igbo cosmology, the origin is both historical and mythological. Dịka akụkọ enyefere site n'ọgbọ ruo n'ọgbọ, ụbọchị ahịa anọ ndị a sitere na Chukwu, ya bụ Chukwu Okike abịa. Ugbu a ka anyị leluzie ụbọchị ahịa anọ anya n'otu n'otu. Nke mbụ bụ Eke. Eke na-anọchite anya okike, mmalite na ume nwoke. That is creation, beginning and then strength of a man. Okike, mmalite na ume nwoke. Creation, beginning and then strength of a man. A na-ewele Eke dịka mmalite ihe. Eke na-abụkarị ụbọchị eji amalite ihe. Nke a melụ ọtụtụ obodo ji eji Eke amalite izu ha. Nke abụọ bụ Orie ma ọ bụ Oye. Orie represents height, elevation and connection between heaven and earth. Orie na-anọchite anya ịdị elu na njikọ n'etiti eluigwe na ụwa. Nke atọ bụ Afọ. Afọ na-anọchite anya ume nwanyị, ọmụmụ na ịba ụba. Okwu Afọ jikọtara ya na afọ. Afọ pụtara akpa nwa ma ọ bụ ebe ụba. So we are saying that Afọ is linked to feminine strength or energy, fertility and abundance. Afọ is connected to Afọ, that is womb or stomach, which is the place of abundance. Nke anọ bụ Nkwo. Nkwo metụtara atụmatụ na ịtụle uche. Nkwo na-akụzi amamihe na nkwadobe maka ọdịnihu. A na-ahụtakarị Nkwo dịka ụbọchị eji eme mkpebi dị mkpa. We want to look at the cosmic significance of these 4 days. Usoro ụbọchị anọ ndị a
na-agosipụta nghọta Igbo maka nguzo eluigwe na ala na ọganihu. So this 4-day system reflects the Igbo understanding of cosmic balance and cycle. Na nka mmụta Igbo, that is Igbo philosophy, ọnụọgụgụ anọ dị nsọ. Anyị na-ahụ ya ebe niile dịka akụkụ anọ: ugwu, ndịda, ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ. That is the 4 cardinal points: east, north, west and south. Ma ọ bụ ihe anọ n'echiche ọdịnala. That is the 4 elements in traditional thought. Izu Igbo anọ na-emebe otu ọnwa. That is the 4 Igbo calendar weeks makes 1 month. Ugbu a anyị ga-achọpụta mkpa izu Igbo bara. Nke mbụ, ndị ọrụ ugbo na-akụ mkpụrụ na-adabere n'ụbọchị ndị a tupu ha akụọ mkpụrụ ha. Nke abụọ, ndị okenye amarala ụbọchị ha ga-eme nzukọ ha. Obodo makwara ụbọchị ha ga-ezukọ. Nke kachasị mkpa bụ na ndị Igbo kwenyere na onye ọbụla a mụrụ n'otu n'ime ụbọchị ahịa ndị a, na onye ahụ na-ebu agwa ahịa ndị a. So it means that a person's character reflects the day the person was born. It reflects the particular market day that the person was born. Ugbu a, achọrọ m ka i chee echiche n'usoro oke na-achị akụnụba, ndụ mmekọrịta na njirimara onwe n'otu oge. Nke ahụ bụ ọgụgụ isi nke ndị nna nna anyị ha. Ụbọchị ahịa anọ Igbo abụghị naanị kalenda. Ha bụ usoro nkwenkwe eluigwe na-ana zuru oke. That is cosmological framework. In part 2, we will explore the significance and practical implications of these 4 market days, how they shaped marriages, naming ceremony, governance, and even warfare. You will understand why your surname might be Okeke, Okafo, Okonkwo, or even Orie, and what it means to your identity. Don't forget to subscribe, like this video, and share it to anyone who wants to understand their Igbo cultural heritage. Leave a comment telling us which market day you were born on, or which market day appears in your surname. Daalụnụ.